Eligo Oriakụ Roselyn Azọbandụ na ngwurube di ya na Ifitani Agụlụ na kansụl anọcha na Anambra steeti. Oriakụ Azọbandụ gbara afọ 93 wee laa ma ọ bụrụ ezigbote onye ụka Kraịst. Chukwuemeka Modelim pụtara anyị akụkọ a. Ya bụ njem nke ikpeazụ nke Oriakụ Azọbandụ lara mmụọ nke ebidoro site n'ịkara ya ụka. N'okwuchukwu ya, Venerable Geoffrey Orji gwara ndị ụka ka ha na-akwado maka ọnwụ site n'ibi ezigbo ndụ. O kenere Chineke maka ndụ ya bụ nwaanyị n'ihi na ọ bụ onye nwere obi umeala ma na-ehubekwara di ya isi, dịka ha na-ekwugasị okwu nke sitere n'aka otu nwa ya nwaanyị nke bụ Oriakụ Ijeọma Nneji Azọbandụ kọwara nne ya dịka onye na-atụ Chukwu egwu ma hụkwa ụmụ ya n'anya. N'aka nke ya, nwa ya nwoke Maazị Ikemefuna Azọbandụ kenere Chineke maka inye nne ha ogologo ndụ ma kpee ekpere ka ọ nabata ya n'eluigwe. N'okwu nke ya, otu onye bụ Maazị Benaya Orakwelu kwukwara na nwaanyị a bụ onye nabatara ya mgbe o si mgbago ugwu wee nata tupu ọ banye na ndị agha Naịjirịa. Ya bụ mmemme akwamozu bụ nke a nọrọ na ya nwee ọtụtụ ihe ngosi dị iche iche nke sitere n'aka ndị ezinụlọ ahụ.